Igbo bụ Igbo, ekelekwa m unu. Igbo mụrụ nze m ọsọ, ana m ekele onye ọbụla. Ọmụọ bụ nwanne unu nwoke onye ozi omenala Igbo. Abịa m iwetara unu akụkọ nke dị oke mkpa n'ụbọchị nke tata. So akụkọ m wee na-aga ona. Enwelu ofu obodo a na-akpọ Amanatọ, ịghọtago. So Amanatọ bụ nnekwu obodo ka ọ bụ. So mana enwere igwe befa a na-akpọ Nnameze, ịghọtago. Nnameze ọ nnekwu igwe ka ọ bụ, o nwere ego, o ji ego, ịghọtago. So mana ya bụ igwe nụrụ ụmụ nwaanyị na-abụ, ịghọtago. Nwaanyị nke mbụ wee mụọrị ofu nwoke na ofu nwaanyị, ịghọtago. Nwaanyị nke abụọ wee mụọrị ụmụ nwoke ịtọ na ofu nwaanyị, ịghọtago. So mana ya bụ igwe ewere ofu nwa ngwụrọ nọ n'obodo anwa. Nwa ngwụrọ anwa mbọsị ọbụla nwa ngwụrọ anwa gara afịa na-ana na be Nnameze bụ igwe anwa, ọ ga-ala ka ị na-achị nwa ngwụrọ anwa ọchị, ịghọtago. O wee chaa nwa ngwụrọ anwa ọchị mbọsị nke mbụ, chaa ya ọchị mbọsị nke abụọ, chaa ya ọchị mbọsị nke ịtọ, ịghọtago. Mbọsị nke ịnọ ọchịcha adịmana ọchị wee daa ngwụrọ, ịghọtago. And ọ na-emegbu nwaanyị nke mbụ ya ahụ emegbu, ọ na-emegbu ya na ụmụaka ya, ịghọtago. Ụmụaka ọ mụtara ya, ọ na-emegbu nwaanyị nke mbụ ahụ. So nwaanyị nke ikpetemazụ, nwaanyị nke abụọ, o wee like ya nwaanyị nke ahụ, ọ na-enete ya na ụmụaka ya, ọ na-enete nwaanyị nke izizi, ịghọtago. So ọchịa nwa ngwụrọ ahụ ọchị mbọsị nke na anwa wee daa ngwụrọ. So ndị obodo wee gbaka ka ife mere ikwe faji wee daa ngwụrọ nke ọzọ, na ha ụdịka ife a emetụbekwe n'obodo, na ha pụtụbekwe ụdịka nke a, ịghọtago. Ka efe melu ewee bido gaba na dibịa wee gaba n'akwa, ịghọtago. Ewee jee jube ese ka efe mere igwe ji wee daa ngwụrọ, ịghọtago. So dibịa nke a gara na be ya, dibịa asị na onye kelu mfufu bụ ihe maara ihe dị na mfufu okelu, na onye wa bụ ihe darụ mvụrọ, na ya wa ma ihe mere o ji wee daa ngwụrọ, ịghọtago. So o wee dibịa nke a gara na nke dibịa ahụ wee sị na o were nwa ngwụrọ nọ n'obodo ahụ ọ na-achị ọchị, na ife na-abụrọ na a gakwuru nwoke ngwụrọ anwa, na nwoke ngwụrọ anwa bụ ife ya ekwu, ife ọ ya bụrụ eme Nnameze agaba ije ọzọ. Na ọ bụrụ na ekwu agara na nke nwoke ngwụrọ ahụ wee jụọ ya ife ahụ eme, na ewekwa ife emekọta n'ụwa ka Nnameze ka o were ụkwụ ya wee gaa ije ege ọzọ n'ụwa. So ewee nọta, ewee chọ ka ejie nwa be nwaanyị nke izizi, o wee chicha ezina ya na ọ bụla ya bụ ife mụrụ ya, na ya amala onye bụ onye anwa nke ọzọ. Ewee si oke, ewee zie nwa be nwaanyị nke ịbụọ, si ya gaba. Ewee zie ụmụaka nwaanyị nke abụọ, ụmụaka ya na-abụ, si ha gaba. So ụmụaka ahụ wee luo ụmụ nwoke na-abụ, wee fụ demand ka ọ nọ na-efu ya na-eshi ihe. So ha ekenọdị demand, abịakwute demand wee si ya na asịkwa na mpa ha dara ngwụrọ, na asị ya ga jụọ ya ife a ga-eme ka mpa ha wee gaba ije, na ya bụ ihe maara ihe a ga-eme mpa ha gaba ije. So demand wee sị na ha oke onutukwuran. O wee bido gụbara ha egwu si ha, ejelu m afịa na-ana n'ụzọ onye malụwo ya, ma ga-eje m afịa na-ana n'ụzọ onye malụwo, mụpụta obodo Nnameze onye malụwo ya, Nnameze chịrị ọchị na-ada onye malụwo ya, ma gosi na m ofu mkpụkpụ n'ọhụ onye malụwo ya, si na m ji isi eje ije onye malụwo ya, chachịta mkpụrụ eta na mbọ onye malụwo ya, mago na mkpụrụ azịza na-anọ onye malụwo ya, mago chaa ya aya isi n'ọkpụ ụzọ onye malụwo ya, mago ikuku n'ofu onye malụwo ya, mago ikuku n'ụwa onye malụwo ya, mago. So wee zuche ya ụmụaka wee jee ruo n'ụzọ, wee ruo n'ugwu, ikuku wee kwuo wee kuchefu ihe ahụ daman ji ha, owozi ka ha chetere. Ewee nalụ, ewee jụọ ha ka ihe ha chetere, ha wee sị na ha echefugokwa ihe wa na-ejiri ha, ịghọtago. Ewee jie mma ha witi nwanne nwaanyị witi nwanne nwoke nke ọzọ. Ha wee ruo ebe demand wee zikwe ha ofu ozi anwa. So ha wee naruo na beva, ndị obodo wee sịfa ka efe unu nkata. O wee sị na ha echefugokwa ihe demand ejiri ha, na ha echefugokwa detin, na ha uche ha adọzikwa na, ịghọtago. Ewee jie nwa be nwaanyị nke ahụ ọ na-emegbu, nwa be first wife ahụ, wee sị ya gaa. So the boy wee gaa ebe ahụ wee fụta ebe ahụ, wee fụ ka demand na-eshi ife, nwa ngwụrọ anwa ka ọ na-eshi ife n'elo, ịghọtago. So the boy wee lọsha demand, wee nye demand aka wee shibe nri, wee zaba ihue mbara ezi, zaba ihu ezi, zacha ihu ezi, kute demand, gaa mmiri ga kute demand mmiri, siche demand nri, kute demand, wee si ya mpa biko
na mpaghara dalụ ngwụlọ na ya bụ nwa be Nnameze na ọ dalụ ngwụlọ na a sịrị ka amalụ n'ọnya bụ ihe ma ya ga-eme ọgaba ije. So the man wee sị oke nwa m na-anụgo m ife ikwu gugobe m nchi ka m gwa gị ife a. O wee sị the boy, ejere m afịa na-ana n'ụzọ onye malụ ya ma eje m afịa na-ana n'ụzọ onye malụ mụ pụta obodo Nnameze onye malụ ya ma Nnameze chịrị ọchị na-ada onye malụ ya ma gosi na m bụ n'ọhụ onye malụ ya ma gosi na m ji isi eyi ike onye malụ ya chachite mkpụrụ ịta na mbụ onye malụ ya mago na mkpụrụ ezịza na-anọ onye malụ ya chaa ya isi n'ọgba ụzọ onye malụ ya mago ọchịghọzie ikuku n'uvu ịghọtago. So the boy wee si oke mpa na anụgo m ife ikwuru wee sie tenksa wee naba nalute na befa. Ndị obodo wee sị ya ka ebe ị gabazi isi isi ezurugo ozi ịhapụ ihe ezurugo wee gaba ihe ebe ọzọ. Mpa ya wee na-aba si ya ka ife ọ gatara ebe anwa ka ị gara ka ndị ọzọ. The boy wee si eweta mkpụrụ eza na eta chaa ya isi n'ọkpụ ụzọ na emecha ya na mpa ha ga-ekuni wee gaba ije. So ndị obodo wee jee wetacha ihe ndị ahụ wee mechie datị na otu nwa ngwụla nwa ji si ka emee ya wee mechie ya. Nnameze wee kunie gaba ije. So o wee like jo that boy with mme maka na o hate ọ kpọvuru ha ashị before o hateburu ha before ịghọtago. O wee like ize ha wee hate ize ndị nke ahụ ọ like bụ before. So okwu m wee na-aga ajụjụ m wee na-aga mmadụ ime ife ọjọọ dị mma ịfụ mmadụ n'ụzọ ị na-emegide ya onye na-amalụ ịghọtago. So ya ka m sị ka m wetara unu nyere m aka gbasa ozi ebe niile. Onye nne ya nyere m aka tụsaa ya ebe niile ịnụ anyị kọọrọ nwanne gị ịghọtago. So ya ka m sị ka m wetara unu udo dịrị onye ọbụla ụbọchị mara unu mma ndị be anyị ka ọ dịkwa n'izu ụka ọzọ.